If I were that jig, and some faces of Ufodu Mokolobia, they make you go Forbes list of the most richest people in Nigeria. Okay, if you faces if and the colonial marriage were possible. Ada Achala, Nke, Ogajiki na akpo Ada BTC, Baye Boye Ada BTC, I am even BTC. If you know Ada Nebute ego, Ada Bute, Ada Nebute ego. Shouted and screamed by a man who through ntokosi apartment in the Madibia to Kotaria, Mande Bidia AC, Mande Bidia Nyeriegoko Wemenka. That was how he was able to build his house, the downstairs today. Said by somebody, Ezobi Biri Moto, another Madibia B Moto, second moto on Aba. Said by somebody, Madibia Biri machine Dube. Said by somebody, every single thing on when today with a and yet or somebody do naga nanke ada BTC ada bute and ada BTC and ada bute enwe hiki bute muri ego ko we nwe ike solu no in position of you will na enye ndem mana. Now look at the faces of ndem make the list of the Forbes, because ha na make us ifa ha na make us amomife this guy is in nation. If it was so good, Ogajiki Kakase na aho. If it was so good, Ogajiki Kakase na aho. Okalo guni na aho, bulo guni no obu na aho. Mana soludo kuro palalam, fiaram, obafuo. Soludo kuro palalam obafuo. Now ogwu aho, okara na aho. Enwe ike isewe muye. Neze ndento, neze ndohi, oneze ndohi. Ogajiki ugoduri nke edo na nko. Because na onye decide to go no choge na ni iru onya na ni nake. Let me talk about this Dangote because I forgot and that reminds me, as a man in a chawani, do very careful. Do very careful. Enotawa ena bogu. Enotawa you madibia. Nkega gugo, your old is finished. Enotawa everyone you mogu. Everyone you before the bolong. Nkega gugo. Hahawe mobio. Hana do more ruthless than nwoke. Onya pataro fodo n'ime ha ji ekebe nwoke kechasịa nwoke ori edebe n'okpuru ifuze nwoke ọ na-erughị ghale. Ọzọ si no onwe call uleze nwanyị na ifu ụmụ agbọghọ juru ebe a marụcha mpempe ogodo white na ogodo red na tiri mkpu na akpụgharị n'ilo ka ndị ala. Ọfụ onye lọchus nketa jelu evangelism na ọkọwa ya ọnụ si na na-erigo ya erie. Mana look at, tell me nke ha na-emekeba ha gbacha ọtọ nya yiri docha ka ndị si n'ofu hotel wee shepụta. Gwa m nke ha na-eme ebe a na nke ndị a na-eji evangelism gụrụ egwu na-agba n'ilo agaghị m agba aka na ọkwa ife onye amụma ji eme joke. Agaghị m agba aka na Lord of Choosing agaghị m agba aka na ndị Lord of Choosing agaghị m agba aka na ahụ na ife ha na-eme ebe a. Kelu nke kadu ridiculous, kelu nke kadu very funny. Can you tell me? Kende kadu sensible, kende to kande rie ma mkpụrụ obi fa. Look at our future millionaires and our potential billionaires. Look at them. Adasha Lemego. How much ever higher for the Jerry Golum machine big engine? For the Jerry Golum car Boboska. For the Jerry Golum machine car electric for something million. Or for the Jebaina Lexus 330 car, Lexus 350 car, Lexus 350 Jeep, GLK, Mercedes C300, or Jebaina or poor. Yeah. Nenufa. Adasha ada bute ada BTC nenu ha neka hadusha in their various communities onye fawo. Who are they among their peers? Onye ka hawo oponi fili ni na-eje meba silo mehokwa ka ike ogbo omehokwa ka ime nnie ka ime nnie quarter of ifo gbo na-eme
Nwadibia ona ya gwọrọ mo okite mo nwere ike is subject into this kind of thing. O we wulu ni mechara me fa na ma ya ama ni aka na akpa wota 200 million je goro moto. You are joking no nwere fi na-eme. Onwe fi na-eme because at the end of the day is subject sham to this if onu na-eme. O ife mmekwarụ ofu onye nọ na quarter shop na nkwo ya eme. Onye na-agba safia na nkwo ya eme. So kedisie even onye na-azọ ọga saa na-asa avọ ọga nya more like ndị oti mkpu na-emekarị sef ife ahụ adabute birim. All those things doesn't work. It is luck. Ngụnwa onye na-atụ akwụkwọ na-efilu nọ ite ebiri iwu ife na-enye what of ndị agha amaghị ebe a na-agwọ ọgwụ mana ego na-abịara ha ndị ọcha na-akwụ ha ụgwọ what of ndị agha ebe ka ha si wee gwọta nke na-enyefe ego. But we have come to the society where onye ọwụna believe na onye ọwụna na-eme ọfụma ka na onye a na-agwọ ọgwụ. I can tell you categorically clear that it is a lie. It is a lie. For ndị a na-agwa na onye ọwụna afọ ha ọ ga-anya asị na ọ na-agwọ ọgwụ na ịmaghị ebe ọ na-agwọ ọgwụ na onye a na-agwọ. It's a lie, 100% lie ka ọwụ. Chekie ngụnwa ahụ na-agwụsị ọgwụ a since iji wekwa ọgwụ a ego one ka ị nwegoro. How much do you have? Ego ne your total worth. Yeah? Ego ne your total worth. Ọkwa the same ọgwụ ahụ ị na-agwọ ka ị na-suspect na onye ọzọ na-agwọ. Onye ahụ na-eji agwọ nke eluigwe ka ọ na-eji agwọ nke direct from ekwensu. Yeah? Onye ifu no nwere something ọ na-eme o ji enwe ego. Yeah? Ị na-asị m na go. Ka anyị kwụsị this mentality organic. This is the way no man's by you. I don't know why Soludo will not launch a manhunt n'ebe go na Okonkwutibiano. Si jidono. Unu lead a lot of umu by Asre. Unu lead a lot of umu and nke edu so proud with the audacity with my water. Just look at Adapute, DC. Look at Mpuru Binine Hachije, Gasa here. Yeah? Mpudeni follow Juleba. Nenu ha ibeto if I oba emeko ne ka Juleba Adabitc Adapute. Hanchali Neneba make a Forbes list of top richest people in Igbo land 2024 Golago. Yeah, onye mara asụ nya sụọ na n'ikwe mana ịma ha asụ sụọ na ana ka ya eje n'ubi ka ọ ka na-aka somebody ịma na ife niile nwere n'ụwa na-adashiri ya dash ife niile nwere n'ụwa na-adashiri ya dash and ndị dashiri ya ahụhụ na ego ha awụzi ekwuogolo onye na-abịa akụziri ya adapụte ebe a ka ọ gwụtara nke mere o ji eme onye ojere onye ahụ adashi ya ife ebe a ka ọ gwụtara ya he doesn't want to have money ọ chọghị inwe ego na-elive the kind of life akwa ha and other people na-elive. Ọ chọghị inwe ego na-atụgharị ụdị ego azị nkụ ha na-atụgharị. Ọ chọghị inwe such kind of money and yet o nwee plug of ndị niile na-agwọ this kind of ọgwụ. Mgbe oke ọma ifedo na content creator why not ịgwa one of this ndị nwa dibia ọ na-eje na nkefa ka ha gwọọ ọgwụ agwago nyoke okongwu dibia mbụ gwọọ ọgwụ ayịla ụchụla teta ka peji hu were within 1 week or 2 weeks boom to keriva na-akpọ 1 million followers. Then ka ị were ọgwụ ahụ na oke ite ahụ wee boostuo engagement na page. Why can't you do it? Within the space of 1 week, page Reverend Ifremon Oye ministry moved from 30-something thousand followers to 100-something thousand followers within 1 week. So don't tell me that the ọgwụ ahụ eme but all the ọgwụ ahụ were eme page ya ka o move to 1 million followers. Ka ị na-enwe engagement ka hair tutorial and the kelafe nwanne anyị nwaanyị ya nọ na Angela Nwosu ka ị na-enwe engagement. That way Facebook will pay you a lot of money. I nwee ego ndị mmadụ afọ ego n'anya ọcha unu aghọzi na aghụghọ unu edeceives na ndị mmadụ na little percentage a ndị nwa dibịa na-enye unu wonya ka ụmụ okorobịa baa anyị mgbe ma ndị jere nga ya abata ma ndị unu kpojere ebe ha je gwa ọgwụ bụrụ ọgwụ pụọ ijide ha tie ha na nga ma ndị unu je nnara ọgwụ wee kọmiti ofufe jide ha tie ha na nga mgbe ha ya anatacha anyị Igbo ya bụrụ na ha ọ mgbe ha nwa ya ada abata ka ọ gaji ikene okongwu dibịa ya ada pụọ n'oyiwo nke ha ka mmechie ya ebe a.